IgboFest in Minnesota 2024 that we're talking about today. So tata kana emelu bia. Onyo menando. Menando. Asim na wole fegari me ka ngare beta. Ke email. Ken kenemen. So unde progressive. On the progressive. Progressive kwa na anyi fe na emen. What the hell? Zakwe ha na eme. Kwaro. Oh. Yes. We make our culture. Our culture. Igbo culture. We na kuzuru umu ka we mu kwanda we be fast. Ezo. Yatago. Ezo. Maka e watch e funa Evadro. Asusu Igbo na culture anyị na. Aya na azo. Anyị na-esi azo fi. Kana ya zụta kwana ya. Of course. Eto ka ọ dị na Chukwu kan ka abịa. Ise. Onye menando. Ekene kwengi. Kedu ife ase na-eto nwanne? Agbabele enyi ọnya. N'Enugu. So say nwanne dị ezigbo ụtọ n'anya. Daalụ, asị m ka ndị ka isi adị. Enwekwa n'ife ọzọ. Abụ m onye Igbo, ndị Igbo na-adị ha na-adị ọgọ. Of course. Anyị na-adị njikere. O nwere otu nnụrụ iso na ya kara aka. Ọ bụ ofu otu a na-enwere otu ọzọ a na-akpọ otu progressive. Friends Club nke Minnesota. Hey. National the first group ever. The first club na kpatu akpatu. Nwanne dị ezigbo ụtọ na ya. Agbabele enyo ya. Onye nke m gị. Agbabele enyo ya. Anyị kene gị. Anyị ekene. Anyị kenekwe nwanne. Agbabele enyo. Agbabele enyo. Ọ ga-adị. Ya dị. So this is IgboFest Minnesota 2024. The way we do it, we celebrate our culture in a big way. It's not even fun the way we celebrate this, because Igbo people never lose their culture. We always keep our culture, we always maintain our culture. You know, we put it down to our kids so that they can continue where we left off. So Igbo people with our culture. We'll keep celebrating our culture to eternity. So here is the main place that is going to be happening today. I'm going to be bringing it up all today. So I'm going to be covering everything, and I'm sure everyone will have fun to watch and also follow and share this video. Mazi Ali. No. Mazi Ali. How you doing? I did, bro. And enjoy yourself. Thank you. Well done. So these are all dignitaries from all over the state, some countries. So these are where they are. No. Namuramu. You know, one day, one of the package, Madam Social. Nagay kunuman. No. I just work on one day wine, no new food there. And it's a wide road. When I know one man. I know where I have one day. Yeah. Let me eat, please. No, you still look good. No matter what, you're good. That's against my consent. I said, don't get me eating. No, it's past. It's past. All right. Daalun. Daalun. If I need one. Daalun. You're welcome.
Darling, you're welcome. You're highly welcome. Nam, oh, there's a burger now. None. Oh, Canada. Oh, wow. None. Ah, ndiche. Na hiru maka nkweba. Darling, I been on Kun last year. Yeah. None. So these are Canadians, Canadian citizens, all the way from Canada, and they're all here to celebrate the Igbo Fest in Minnesota. Thank you so much for leadership. Wow. None. Nabia. None. Yes, sir. One them. Yes, man. You know, I want someone supporting us. I said you were how we are. That's why you can do it 3 years. Madam President. Yes. Madam President, first female leader, Yuka. How about Nigeria's issue? All the fasting and prayer. All the easy. This much. Yeah. In fact, if you're in a White House, you just come and talk to you. How you handle this? Yes. Oh, Madam President. That's a genuine. Oh, believe it or not. Fasting, prayer. Right here. My darling brother. My own. Hey. You know, Big it here. all the time. Yes. One Igwe. I feel for Ghana, man. Thank you. So what? Oh, see you can coach Yes. Yes, sir. Ladies and gentlemen, please put your hands together for Madam President, Dr. Jane Wood. Thank you. Thank you so much. Our honorable donors and their sponsors, Igbo families and friends. Minnesota, and specifically the city of Brooklyn Park, has been a melting pot of different immigrants. This phenomenon has created more heterogeneous community through the influx of foreigners and immigrants with different cultural backgrounds. The city of Brooklyn Park remains the home of many ethnic people of African descent in the state of Minnesota. And the Igbos are one of the major groups in Brooklyn Park. That being said, the city of Brooklyn Park and the state of Minnesota proclaimed today to be Igbo Day. In the state of Minnesota, Brooklyn Park. The purpose of our event here is to enhance cultural activities of different areas. This year, we're going to present music, Igbo culture, and how this... So if I have progressive Minnesota, like I said before, progressive are the one, or there are two. Never did a message figure in Minnesota. Never. Dog. I want to put your boom as here. Okong. Finally, if finally do have a progressive or seen actually. So this is progressive Minnesota. As you can see right there.
This is the little girls dancing group. Hey! Yes, sir. How about the Shema 2024 Igbo Festival? Dance floor. All the game changer. All my God. Yay! What are you doing, my God? Mr. John Abuba. Abuba that again. Yeah. Yes, sir. Yes, sir. Yeah. Yes, sir. Adebeze. Ekimen. By the support on as usual. Thank you. Yes, sir. Oh my Ekimen. No. Yeah. Aquacando. Aquacando, Ekimen. Dalunam. Ekimen. So bad. Yeah. Barista nowhere. Barista nowhere. Barista Kubata. Ekimen. I know IgboFest. It is about an I know IgboFest. No. The barrister himself. Barrister John. Yes, sir. Akuba. Dial one. IgboFest Planning Committee. Today, like we've done in the past, we've prepared for you. I have a long speech written out that is in the program book. I want you to take your time and read it. Basically, our goal here today is to continue. Today, August 10th, in the city of Brooklyn Park, in the state of Minnesota, is considered to be Igbo Day. It is official. The state recognizes it, the city recognizes it, and we recognize it. I would like to invite you, take time, meet people, enjoy the food, What be original? enjoy the dance, do a little shopping while you are there. Very, very grateful. I'm very, very privileged. I'm very, very honored to be the chairperson of this IgboFest. Thank you guys very much for coming. Thank you and welcome to IgboFest 2024. Now, DJ Tiene, this is the president of the chairman president governor of 2024 IgboFest. So this is Igbo Yeah, Fest. so Igwe. No. Well done, well done. Thank you. Play that music. Yes. If not doing Igbo Congo, we'll take that too. You guys ready? Yes. Yep. Yeah. Oh yeah. thank you so much, the IgboFest 2024 Focus Group Chairman. The first official performance today is the
drummer boy. Yes, sir. Right there. Again, if you need some change, right here, next to the DJ booth, is the bag. Yes. Let's continue showing love to our girls. Yeah. Yeah. She's not it on his ass. Yes, sir. Chief, listen to yes, sir. Yeah.
Hashtag your. That my brothers. Oh yeah. You gotta teach them. Show them what you mean. Wave them. That means they're leaving. This is the chance you have for 2024 to show them love. Because by the time they come back next year, they're 1 year older. Get our children on the dance floor. Yes, sir. On the field. Yes, sir. Yes, I have a good job. Yeah. Wait. Yes, sir. Another children on the dance floor. Yes. Open up, brother. Yes. Yeah. Thank you so much. Good job, Nkeonyema. Hello, one ticket. And well, hello, sorry, Anakazo.
eze kwesi. Na ma lo kwa di. Iti eze kwesi. Mba na ma fuzu. Aga ga kunu men. Igbo progressive. Okay, Minnesota. Every year. Very first. Okay. Hey, so what's your name? Richman. Richman who? Richman Nkeonyema. Okay, Nkeonyema. So what are you here for today? I'm here for IgboFest 2024. So are you gonna perform of any sort? No. I think I'm gonna perform next year. Next year. All right. Good to see you, Richman. Thank you. Well done. Aswafena ni Igbo. Aswafena ni Igbo. Aswafena ni Igbo. Odog nwoke. Ekele kwengi. Wode penyo. Wode penyo. Ni hauma. Ni hauma. Ni hauma wode penyo. How. Last year, that was your from inside. I don't go na tano mgbada ebe. Okay. What's your name? No mother. Na tano mgbada. I never know. Ken ementa. Wana mo. Ayi bialo. We celebrate omena. Omena na. Ayi bundi Igbo. Eziokwu. And ebe ọ na ndị Igbo nọ. Ayi na-eme omena. Wo kwa. So karo obodo anyị nọ ife anụ abiko. Tata ka ndị Igbo bi na Minnesota. United States of America. Na US. Webtown. To celebrate our annual Igbo Cultural Day. Yes, sir. Onya ka ịfụla nọ na ya today. And ife niile na-aga n'anya ị na-arị anya ya fụ na onye ọ na-enwe aṅụrị. Eziokwu. And onye ọ nọkwado ọfụma. Ezigbo nkwado. Ebe a anyị nọ bụ stand in the Progressive Club of Minnesota. Yeah, Progressive. President ya ndị a bụ sido otu ya. Yes, sir. Anyị nọ na-eri ife na so na ndị Progressive. Yes. N'ọgbọ anyị ka anyị nọ. Nwanne. Daalụ. Afa m bụ Sajo. A na-etu m nwa Chinemelu. Ezigbo nwanne. Nwa Chinemelu n'onwe. Daalụ nwanne. Thank you. On the dance floor. IgboFest, get ready. The way it's us, get ready. I am Fagagi. My neighbor, I'm Fagagi. I'm going to have my sister Kulanaya. I'm Fagagi. I'm not forgetting. I'm the best. Yes, sir. Yeah. Get ready. IFAM, get ready after that. And when it's done, why is that good? Yes. Onyeka.
When you're over 15 years old, again, 2 minutes. We are leaving. They are leaving. Last call, show them some love. Otherwise, next year, some of them might be disappointed by that. I will be a year older. Thank you so much. Beautiful women and ladies. Yes. If you're interested in any of us, come talk to me first. Yes. All the kids everywhere. I need you to come in. Pick up my candidates. Another masquerade, get ready. After that, I come. After that, away daughters. This is Anambra Masquerade. In a minute. Okay, Madam President. Because if I am faggy, if I am a member, Dr. Mrs. Jen Wood, IgboFest, for the first 1 year. We've been getting ready for today. So, that's our work. So, so many cultural events. People who do this, like represented. So, Nkabo, ne kind of 29 years of IgboFest in Minnesota. But that Madam President, when I have again, if
iji wee bịa ebe a. Gwara ihe na-aga ebe a taa na ebe isi wee bịa. Aha m Maazị Udechi Obuchukwu Sunday JB. Ogbuehi Ugonabụ eze n'aka nke abụọ n'arọ n'izu ọmụmụ. Esi m Canada wee bịa. Canada. Ọmụọ bụ former president ndị Igbo na Canada. Aha Igbo Dito dị mma anyị n'ụlọ. Wee sị na mma na-abịa even at my exit as the president. Na mma na-abịa nọnyere ndị ụmụnne. Na ihe unu na-eme na-amasị m na-amasị ezinụlọ. Ihe nji bụrụ family m wee nọ anọ ụlọ m ihe abụọ more than 3 days now. Wow. Just to grace this occasion. Ihe unu na-eme ndị Igbo mma ịkwalite Igbo culture. Easy. Na mba na-awụ ha n'Igbo. Ka ama na ndị Igbo so wee siwe na-ekwu ihe a na-eme. Ihe nna ya kwara ndị Igbo ka adị n'otu. Anyị wee nweta ihe niile anyị na-achọ. Echekọta ugwu azụ ọnụ o wee zaa ụlọ ọfụma. Okwu azụ anaghị azụ ụlọ. Ọ ya ka nna asị Igbo. Anyị mara onwe anyị maka na onye a na-achị anaghị achị onwe. Ndewo nna. Ndewo anyị na-ekene gị. Ndewo ya dịrị. Daalụ nwanne. Ndewo. Ka m na-akụkụ gị bụ rọọlọ gị. Rọọlọ biko nnọọ. Daalụ. Thank you. Thank you so much. Anambra masquerade, very unique. Yes, all the way from Nigeria. They went to the embassy and got visa. I'm a year, right? Nwanne m biko, nwaanyị ya afọ gị na ife a na-etughị, ife mere iji wee bịa ebe a taa. Afọ m bụ Agụbata 1. Remy nke mmụọ. Abụ Enugu Agidi. Enugu Agidi. Minnesota. Yes. Taata ka anyị na-eme ife a na-akpọ Igbo Fest. Gọọmenti kwadoro anyị ka anyị na-eme n'obodo a. Anyị na-enwe aṅụrị dị iche iche. Anyị na-enwe aṅụrị, a na-eme ihe every year. Anọtagwo n'obodo a aka. So ife a na-eme taata ọ masịrị m, ọ ma nnekwu mma, ọ na-atọ m nnekwu mma. So ekene m ibe anyị. Daalụ. Ibe anyị ekene m. Daalụ nwanne. Daalụ Agụbata 1. Anyị ekene gị. Daalụ. Igbo State. Okay. Igbo State.
Igbo 1, Imo State. Igbo 2, Imo State. Igbo 3, Imo State. If you are single and you are searching, Imo State. Hey! Imo State. Igbo never dies. Hello, in the cemetery now. I think you have done my Imo. You focus with you over here. Where? Igbo State, 3 minutes. I come with it. What are you doing? What are you doing? After the Elvis, Anambra on the dance floor. On the best. No shaking. As I do. Adagulos in the high sea. Hey. What? No boyfriend. On the dance floor. Yes. I don't want to go to them, man. Down. I'm out there. Well done. Anambra women. First state in Mobito. Fade nye shishi. Ifane nye udola. Yes. Dr. Sedu. Get through that again, man. Down there. Fade nye shishi. Ifane nye udola. Yes. Back in there, man. As you know, back on who will know that? Well done, down. Babando. Engineer Mike, I'm here. Yes, sir. Ambassador Vice, Bogo. To avoid EFCC, you know the EFCC, we give dollar. Yes. Well done, Amaka. Anya kina, man. Dalo. Yeah. Chief Advance Chimadu. Ticket of Minnesota. Oh yeah. Dr. Sedu, how you doing, man? Well done there.
Anya ka ị na-eme? Yes. Where's the still on the bell? How you getting, man? How you going, man? This time, What you for now? I can't find it. I can't find it. What's for now? I can't find it. I can't find it. Okay. Okay. Because when I am fucking if I made you way about that. I've got me a crack. Yeah. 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 I know yeah. Minnesota. I go to yes, so. Yeah. Yes, sir. And I need to cut on the women here. I have a corner. Wow. 1994. And I am in yeah. So, almost a macan. Me, I hear so. I will not attack. Yeah, come on, yes. What is the web patata? No, what is people in the Amandi? Yes. I guys, I think you one in a down, and this way, you went on your light. Dialogue, I can do. I don't go more than a zifa. Come on, yeah. Then I borrow boy. Then I borrowed you. And I borrowed you. I do. I'm working. Because when I need to find a better, if it's a bell, only to my career about Igbo in Minnesota. I know that almost police and onye ọbụla bụ onye Igbo bi na Minnesota. Nke Minnesota gọọmenti mama kia. Darwin, young guy to go new. Abu Anako. Abu Anako. Some watch for Naya. Is them watching for Naya? I can acquaint you. I can end you. And I'm Maria. It's near Boya Bay. I'm 1 years old. Darwin, when you just allowed to do it, that young for one day walking. One day walking. Oh, you did that. I can do. Darwin, yeah. One knows when I was on. I'm you, that we ought to come. Why get come?
Ana don't got this. We also. What are we in? Let's go. You cannot, but you cannot hide. Not too much to do. He's here.
On no Igbo State, I have that. Hey! Nigeria question. Chief Charlie Owazie. Chief, I don't want to get one. Igbo be say get ready. Oma baba. Vic Wajibu. Hey. Chairman Igbo Fest 2024. What's the Igbo stage? Engineer Steve Mokasa. Hey. How Igbo stage? In fact, I get first in 2025. Another power. Now here in 2024 2025, right here. In fact, 2026. I let me get this record. Every Sabbath. Every Sabbath goes to record 3 years in a row. Hey, the one chairman. Hey, Igbo never dies. Yeah, Igbo never dies. Because Igbo never dies. Chief Charlie was here. Huh? All in the state. Savita Wajibu. Papa. Hey. Now the chief is over. Over in the state. Yeah. Check us mercy. You can order. Check us mercy. But then I need to stay in the Check us mercy. Okay, in fact, 2026, I was the chairman of Igbo Fest. I like your name, 2026. I like your name. Because one day, why am I fucking onye bo? If I never bad time. Ahamo. Oh, Stephen American culture. Engineer Stephen American culture. Okay. Onya Butobo. About the town IgboFest. IgboFest 2024 na La Minnesota. Yeah. Oh, Panama the chairman. Only dinner has in member. Ndị Boni na-ezukọtara na Minnesota iji nwa aṅụrị celebrate omenala anyị n'ụbọchị taa mara n'ọnwa onye ọbụla nọ nga na-enwe aṅụrị ma ndị nne ma ụmụaka ma ndị nna onye ọbụla nọ nga na-enweta onwe ha udo dịrị anyị niile o. Happy IgboFest to everybody. Yeah, thank you very much. Ohu ni Itolu. Abi? Ohu ni Itolu. Okay. Ngwandaru ide. Isike. Get ready. Igbo Eze, get ready. Well done. Chief Charles Owazie. How come this? Yes. How you going, man? Doctor. Dalu. From Canada. Dalu. This is to go.
Igboeze. Igboeze masquerade. No. Igboeze in our midst. Igboeze at IgboFest 2024. Na bundo twine. Back to you. Atana yeze.
Now, what do you do?
Igbo 2024. Keep it going. For 2 more minutes. All the kids, help us pick up the money. Please, pick up the money, please. Pick it up and bring it to the DJ booth. All right. DJ, keep it going. 1 more minute. Also, we're going to recognize social club. The only honest man performer. How about that? Hey! It's a question. It's a question. How are they doing? Prince. For them, what to do? What to watch out? You're in there, why you're not? Yes, sir. I'm by the one. Any bandits and then I get touch. Yeah, I'm not touch. Yes, sir. It's a special winner, but I'm not even a bishop. Yes, so I go back to one. But don't walk again. Dial one. Dial.
The rich man. We are going to shut down when the water. Yes, so. Yeah. Bend the waters. Bend the waters, are you ready? We are hearing this. Bend the waters. Go get your change. If you have any kids to come in for bend the waters, go get your change now. We are about to shut down the bank. IgboFest 2024. So hopefully I can see again. Hey, kids, stay away from the floor. Please stay away from the dance floor so that the others can perform. All the kids get out of the way. Parents, hold your kids, man. Hold your horses. Do not play anybody here. Hold your money. Allow them to perform. Stay away from the floor. Money, we must pay them. Hold the money.
Abino, come and appreciate the water. In your hand, go on the floor. The war dance, the youth of Minnesota, IgboFest 2024. Stay away from his water. How do you do that? Ai fa bukan ni, orang pun main.
outside the road. There's a lot of practice into this. Let the orders. Thank you, let the order. All the people, please help us speak on this man. Help us speak on this man. Please bring the guys, let them help us with the money. Please pick it up. There's a ball in the middle of it. If you are not picking money, Good evening, everybody. I feel honored to receive this award for volunteer work I did for the organization for last year Igbo Fest, and saying big thank you to the organization for presenting this award to me. Thank you. So, the next person is, like every year, charity has devoted her time in being the bank. Most of the time, she wouldn't even stand up because there will be so many people on the line. Well done, Charity. We get over the accounting money all the time. So, Umune Cultural Association has presented this award to you for all your hard work. So, the next person that will be given an award is Dr. Mwokori. Dr. Mwokori, where are you, Dr. Mwokori? So, that focus group, like I said earlier on, it's not a one-day event to be in Igbo Fest stuff. So, Dr. Mwokori, here you go. Umone Cultural Association has provided this award to you. Good afternoon, everybody. On behalf of myself and other award receivers, we are very grateful for Umune to remembering our efforts. This is kind of, we didn't plan to get this, we just did because we want to do it. So we thank them and we continue to help to make sure this Umune get to the highest level we can get in this community. Thank you so much and God bless you all. Thank you, thank you. Thank you, everybody. Thank you all. So, with this being said, we encourage other people to keep on volunteering. Thank you so much
for participating in this pageant of 2024. Okay, thank you. Okoro Anambra State. Okoro Anambra State. Okoro Anambra State, come receive your participation gift. Participation gift. While we're waiting for Okoro Abia State, we can proceed with the Okoro Ebonyi State. Okoro Anambra State, Okoro Ebonyi State. Okoro Ebonyi State, are you here? Here we go. Okoro Enugu, be ready. Congratulations. All right. Okoro Enugu State. Thank you so much for being part of this. Yes. Okoro Imo State. Thank you so much. Okoro Anambra State. Igbo contestant number 1, please get ready. Igbo contestant number 1. Thank you so much. Igbo contestant number 2. Look here. Look here. Hey, don't go. Igbo contestant number 2. Monica Nkwacha, where are you? Okay. Monica. Judges, if you're here, please can you present your results? Ladies and gentlemen. No. Right after this, progressives, then the war dance. Chief Judge. Ladies and gentlemen, your results. Ladies and gentlemen, let us welcome the 2024 Igbo in the person of contestant number 2. Contestant number 2. Congratulations, Igbo 2024. Ladies and gentlemen, 2024 Igbo. 2024 Igbo. Excuse me. Move back. I have to take the picture.
Can you guys move so we can see? Let's move. All right. Let's move. It's time to announce that Igbo. Okoro Abia State, number 2, silver pageant goes to Okoro Abia State. And here we are. Thank you so much, guys. Let us announce Okoro Igbo 2024 Okoro Imo. Ladies and gentlemen, Okoro Igbo is Igbo State. That's it. DJ, have your seats. Yeah. DJ, start it. Yeah. Nasụrụ m egwu asụ donu mma ekweru m ekwe na nke mmerụ ngụpụta kacha ụtọ ya bụ ugwu siri ike rinne na ọ bụzi nka ka iji arị ya mbekwu garụ marụbido asị na ọhara kata ka ọ na-agazi nwanne na onye ụwa enwe enyi ọma o onye amụma dadire na anamụle ịma anya na nkụta ọbịa bụ nwanne na anụ ufe bụ udene ka ọ na-azakwu mana jara wankenu ụzụ afọ igbu udene na ọbụkọ nto ịma na ịda mgbaba ịnaghachi azụ ọganiru arọ maka onye nkoropu obi onye garabada bụ onye zuwa abụọ ezumezu egwu arụrụ eme nchukwa kama na o ji ọnụ egbu ọdịsa na-akpachaghị egbe ọ gafere ọdụdụ oke ọ fụrụ dịka nkala ife ọkala odogwu onye ume ngwapụta ọkụkọ mkpụrụ aka onye ga-asị na ogwu maga na ada oji ebe ama na ife ọkụ na ọchagharụkwa o were ọnụ lisi o were ile salụ opio na-efifie were abalị megharịkwa ifugo ọrụ efu na-arụ ụlọ n'aja ikuku bịa ogbunye ụlọ n'ọgbọ mmiri a na-asọkwa ndụ ji egwu ji abalị agbaghị ụchụkwakwa ndị oji egwu eti mmanwụ hei mgbe ngana mgbugbe ekpulu ọfịa ịmara odogwu ugochukwu nwa nga ọka alịka na China odogwu n'iga adị mmiri mara ugo odogwu na Nnewi aka ekpuchi ọnwa wanụ n'ibe odogwu mana enwere aja mmụọ o ji isi anya ọkụ azụ anụ ka egburu isi ntị echie isi na wogidi ọwa nkụtara akpụ chọọ nwoke na nị na nwoke du n'obi ebini kwuru na nwoke na-eri n'ude agakata agbakwuru ka eji ama dike ezi maka odogwu ife na okeke ego na-eji ije odogwu na Nnewi odogwu ezomọgụ ogene mara ọnụ a sị na ijebe ije awele ịma na ịdị ka mkpume dọ na igbere mmiri ebiri tụcha na arụ nkwụ ozuru ike ewe na ọkpọchi ntị ka eji ike n'ọkwa ntachi obiri na ibu ji aga n'ugwu ụganịta ka ọta mbụzụ ga-ama abụba o mmiri sokos arụ mmiri ogwugwu jajarara ọkụ na-agba ite orugo ifugo orogboro eze n'azụ kama na ọ na-edebekwa igwe obodo okwu na ụka ghara ịghasị fobu n'isi agụba ọrụ n'ogbo chọba na ma chọọ ọrụ ọrụ echere ife ọzọ sota ife o ji bi ụwa agụ ọgụ kata bunye ya ụwa niile anyị atọ nwa nduru na akpa akịdị adị na-atụrụ akara aka gị isi na nkwụ dapụ ijebe n'ọjikenu isi webi na ọgbakọrọcha gị bụ agụ ya egbu ya o na ọ ya bụ ozu ya na ya were naba na ya ghọtọ na edo n'enu eyi etiri ife na dugara adụta ife ebe ịma na ara egwu afọ ime aka asị na egbokata ide na ọkwapụ mgbe onuwa ka nkenebe odogwu emerika ike ji ọfọ etaitio oyila ngasị odogwu na Nnewi n'ibu odogwu
isi na-egbogide onu mekene ka bịachara iro nọ ya bara anyị bịachara iro ebe isi bi ụwa dị elu si egbochi na nwa ebini na ọsọ ka o ji arị ugwu si ekwe n'ome nka bụrụ arịrị n'aba mmụọ ihe dị iche dị n'iru enwe n'ọnọgo atụ ụdara onu n'ọkwa na anakụgharị ya ọkụkọ oji ga-eyikwa n'akwa ọcha anụ ọfịa ya abụ anụ nọ n'oluo negodi akwa ọkụkọ dọ na nkịta ama nke bụ oke na nwunye a na-ama ngwọrọ n'ụgbọ ndị be anyị na-ama isi gabụ eze n'oluo ịma na onyinye amara dị n'iche n'iche onye ma ngwugwu onye ukwu buru bịaba ọ na-eme agwa agbata obi n'eke onye kara obi azabakwa ọnụọ na ndị ajụjụ a na-ejewe n'uduba ewi ukwu dị na mba egeberu mba nni ọmụmatụ bụ emeka ọdụgba egwu ojukwu n'ike mba Nnewi dịka ukwu abụrụgbu enyi tarụbụsịa yarịba anya na ị ga-ama ya site n'ije ọkpa na okwu ọnụ na omume ịbalị mmanwụ Chief Michael onye ekwelu oyi na-atụ mba wọdụ wide odogwu onye kata ọya kpusu ọnụ n'Igbo odogwu ike jeje mba na onu mekene ụmụ Igbo ọ bụrụgodi nwata ka ibu ka arụsị aha na aka na abụ ka eji ebu ya ebe o siri dị etoke bịachala iro ebe o si dị etoke bịachala iro ebe o si dị etoke bịachala iro aha ebe o si dị etoke bịachala iro USB on the beat. na-asụrụ m egwu asụ donu mma ekweru m ekwe na nke mmerụ ngụpụta kacha ụtọ ya bụ ugwu siri ike rinne na ọ bụzi nka ka iji arị ya mbekwu garụ marụbido asị na ọhara kata ka ọ na-agazi nwanne na onye ụwa enwe enyi ọma onye amụma dadire na anamụle ịma anya na nkụta ọbịa bụ nwanne na anụ ufe bụ udene ka ọ na-azakwu mana ajara awa nkenu ụzụ afọ igbu udene na ọbụkwọ nto ịma na ịda mbaba ịnaghachi azụ ọganiru arọ maka onye nkoropụ obi onye garabada bụ onye zuwa abụọ ezumezu egwu arụrụ arụ eme nchukwa kama na o ji ọnụ egbu ọjịsa na-akpachaghị egbe ọ gafere ọdụdụ oke ọ fụrụ dịka nkala ife ọkala odogwu onye ume ngwapụta ọkụkọ mkpụrụ aka onye ga-asị na ogwu manga na ada oji ebe ama n'ife ọkụ na ọchagharụkwa o were ọnụ lisi o were ile salụ opio na-efifie were abalị megharịkwa ifugo ọrụ efu na arụ ụlọ na-aja ikuku bịa ogbunye ụlọ n'ọgbọ mmiri a na-asọkwa ndụ ji egwu ji abalị agbaghị ụchụkwakwa ndị o ji egwu eti mmanwụ hei mgbe ngana mgbugbe ekpuru ọfịa ịmara odogwu Ugochukwu nwa nga ọka alịka na China odogwu n'ịga adị mmiri mara ugo odogwu na Nnewi aka ekpuchi ọnwa wanụ n'Igbo odogwu mana enwere aja mmụọ o ji isi anya ọkụ azụ anụ ka egburu isi ntị echie isi na wogidi ọwa nkụtara akpụ chọọ nwoke na nị na nwoke du n'obi ebini kwuru na nwoke na-eri n'ude agakata agbakwuru ka eji ama dike ezi maka odogwu ife na okeke ego na-eji ije odogwu na Nnewi odogwu ezomọgụ ogene maraba ọnụ asị m ijebe ije awele ịma na ịdị ka mkpume nọ n'igbere mmiri ebiri tụcha na arụ nkwụ ozuru ike ewe n'ọkpọchi ntị ka eji ike n'ọkwatachi obiri na ibu ji aga n'ugwu ụganịta ka ọta mbụzụ ga-ama abụba mmiri sokos arụ mmiri ogwugwu jajarara ọkụ na-agba ite orugo ifugo orogboro eze n'azụ kama na ọ na-edebekwa iwe obodo okwu na ụka ghara ịghasị fogbu n'isi agụba ọrụ n'ogbo chọba na ma chọọ ọrụ ọrụ echere ife ọzọ sotu ife o ji bi ụwa agụ ọgụ kata bunye ya ụwa niile anya atọ nwa nduru na akpa akịdị adị na-atụrụ akara aka gị isi na nkwụ dapụ ijebe n'ọjị kenu isi nwebi na ọgbakọrọcha gị bụ agụ ya ekwu ya na ọ ya bụ ozu ya na ya were naba
na ya ghọtọ na-edo n'enu eyi etiri ife na dudara adụta ife ebe ịma na ara egwu afọ ime aka asị na-egbokata ide na ọkwapụ mgbe onuwa ka nkene ebe odogwu emerike ike ji ọfọ etaitio oyila ngasị odogwu na Nnewi n'Igbo odogwu isi na-egbu ogidi onume ekene ka bịachara iro nọ ya bara anyị bịachara ya iro ebe isi bi ụwa dị elu si egbochi na nwa ebini na ọsọ ka o ji arị ugwu si ekwe n'ome nka bụrụ arịrị n'aba mmụọ ihe dị iche dị n'iru enwe n'ọnọgo atụdara onu n'ọkwa na anakụgharị ya ọkụkọ oji ga-eyikwa n'akwa ọcha anụ ọfịa ya abụ anụ nọ n'oluo negodi akwa ọkụkọ dọ na nkịta ama nke bụ oke na nwunye a na-ama ngwọrọ n'ụgbọ ndị be anyị na-ama isi gabụ eze n'oluo ịma na onyinye amara dị n'iche n'iche onye ma ngwugwu onye ukwu buru bịaba ọ na-eme agwa agbata obi n'eke onye kara obi azabakwa ọnụwa ọna ndị ajụjụ a na-ejewe n'ujuba ewi ukwu dị na mba egeberu mba nni ọmụmatụ bụ Emeka ọdụm egwu ojukwu n'ike mba Nnewi dịka ukwu agbụrụgbu enyi tarụbụsịa narịba anya na ị ga-ama ya site n'ije ọkpa na okwu ọnụ na omume ịbalị mmanwụ Chief Michael onye ekwelu onye na-atụ mba wọdụ wide odogwu onyekata ọya kpusu ọnụ n'Igbo odogwu ike jeje mba na onume ekene ụmụ Igbo ọ bụrụgodi nwata ka iburu ka arụsị aha na aka na-abụ ka eji ebu ya ebe o siri bụ etoke bịachara iro ebe o si bụ etoke bịachara iro ebe o si bụ etoke bịachara iro ebe o si bụ etoke bịachara iro USB on the beat. Go. Baila, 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 baila. Basta.